George wee jụbịa wee si anya kwuo eziokwu ma o tinugo die ife na nwunye ya gọrọ agọ. Nwunye wee si yes na-etinugo ife na ịma alụ na ọ bụrụ na anụ dị na nwunye, ọ bụrụ na nwaanyị na-akpa aja agwa nwoke a na-etie ife, mana kịta anụnwa na nwoke na-akpa aja agwa ya wee tie ya ife iji wee correct ya na marriage na asị na 1+1 equals to 1. Onye chịkata ọchị nwere ike ya sị na ihe ya chọọchị asị ya kootu gbabie ụzọ na-abụ ndị mmadụ chịkata ọchị chịkata si kedu ụdị ihe bụ ha. George wee mụkata jigodo nwayọ nye breki maka ụdị ọchị a chịrị ebe afọ. Nwaanyị nke ọmasịkwa ife mma o, ọmakwa na ọ na kootu ka ọ nọ. So George wee ghanata azụ after the break wee si achekwelu ịmakwa na ọ na kootu ka ị nọ na ị na-akụdịghị ihe ma ọ bụrụ isi na ị na-akụdịghị ihe ma ọ bụrụ na o mere ife ịgwala ya yes na ya dosari mana ya ma mmezi o. Chei die this man semona ya mmiri lilie o mana ya nwere choice na mmiri lilie. Ndị apele mpe mmadụ yọtago na esi ekwu ike ndị befada esi ụdị ike afọ maka o nwekwara ndị pele mpe siri ike o mana ya nụnụrụ ọgụ sinsi ụmụaka ya na o nwere ụdị famili ya si na ya wee pụta ịmara ndị aga bikcha ọfụ okwu ha na-agala onwe fa ịghọtago na ọkwasị ọsọ na ya pele mpe keji wee si aje na nwaanyị toro ogologo. Ọ sị m nne George wee si ya mba na o mere alụ ka ife ọ na-etili di ya ife na kịta anọ ya nwa na abuse the man and for that na the man nwere right isi na ya chọrọzi. Ọ sị m nne ya wee si George na ya chọrọ ụmụaka ya na-agba. George wee grant kwa onye ụmụaka maka na nwunye ewu okeke otiọkpa ọkwa ya tago ya wee jiri nwayọ wee duru ụmụ ya wee hapụ ya na apartment ahụ wee naba n'ụlọ ya because n'ụlọ ya adugo complete. Ọ sị m nne onye ọbụla nụọ nwaanyị ọ ga-anụnwu o, onye ọbụla nụọ nwaanyị ọ ga-anụnwu na ya na-akọlụ m ihe a kịta because na m afụrụ ya anya na ọ dị eme ifele mana ya na-achọ igwe unu ejine maka achala ugo wee jee nụta onye ga-akụgbu unu. Ịghọtago ebe m na-eje o, onye jiri maka achala ugo wee jee nụta onye ga-akụgbu ya na afụla ife n'aka nwaanyị a just because na ya pere mpe. Ọkwa ịghọtago na ọ mụọla ya nwoke na nwaanyị nne ya mụrụkwụzi ma ya ga-anụ nwaanyị ọzọ fọ na ịghọta na ike gwụlụ okeke otiọkpọdụ na nwaanyị. Awụghị na ndị woman bita na fa ga-alụta ụdị nwaanyị aka ọkọ ha duga. I'm so sorry but chei ịma na mgbe niile a na-asị na ụmụ nwoke na-etigbu nwaanyị mana mgbe ụfọdụ nwaanyị na-etigbu nwoke o, mgbe ụfọdụ nwaanyị na-emegbu nwoke kama n'ihi magolu na ọ na-afịa ha arụ ikwu due to that ego of being a man because a man bụ the king. Ịghọta na nwaanyị abụrụ queen o kwesịrị ịnọ n'elu. So because of that fada ekwu fa na-eji maka na nwoke ka fa bụ even na ọ bụrụ na fa kọlụ nwoke ibe fa. Ịghọta na like now ọ bụrụ na nwoke na pass through abuse ọ kọlụ nwoke ibie instead ọ ga-akpa ili ya alụ ọmụbagodi ya mụ na ọbụrụ ọma na enough ọchịbagodi ya ọchị na nwaanyị na-etigbu ya ọgwabagodi ya nwaanyị ji eti in fact o nwere ike sef m ya kpọziri ya mmadụ mana ife ụmụ nwaanyị ji a complain nụrụ nke fa ji adụrụ izi bụ na they listen to each other. Ịkọba ha egebe gị ntị because na 80% maybe 70 are passing through the same thing. Yọta na but men a na-aji few and because of that they don't complain. Ịnụtazi nwaanyị akalele gị ị na-ezo a na-egbu gị if not na this woman chọrọ ikpegbu ya na court ọmankwu this thing o ọmankwu ya like he told me. Chei ike gwụrụ nwaanyị nke a nwaanyị na-eti di ya ife nna amakwana m ihe m ga-ekwu maka ife nwaanyị mere adọrọ mma. Chei nwaanyị nke ịlụla napụ eze enu chei nwoke a sị m na ọ dịsị nsogbu mere na fa nọ na 2 kids because ka afọla ihe a ya kwụsịzi ajila aka ịmagolu na ya chọrọ regardless na ọ na-agbụ ụja chei
ike gwụrụ. Ọ sị m nne George wee grant anya ụmụaka ya wee dulu ụmụaka wee naba n'ụlọ ya bikos na ya alụsigo ụlọ ya na ụmụaka wee bili. Nwaanyị a wee bịa na-ayọ ya na ndị be ha na-ayọ na ya ma mmezi na ya ga-anwụli iyi na ya ga-asain undertaking ihe nitin ọbụla ọ chọọ ka ya mee mana ya ma ntizie ife kafa na abọ bili. Ya wee chọọ ịma ọ bụlụ gị ị ga-agbaghalụ nwaanyị atigo gị ihe ya ma mmenwuye. In fact na ụjọ nwaanyị na-atụzikwa ekita ya ga-anụ ọzọ na ya ga-anụ onye ya na ya na-abọra ma ọ bụrụkwa na ya ga-anụ ọ bụrụkwa na ya ga-anụ everyday fa na-agba nje bịa na-ayọ biko ya asịfa mba ịghọtago. So nwanne m kedu ife ilu kedu ife ọdụgo ka this man mee onye gbaghalụ na nwunye ya gonobakwa ya maka ụmụaka ka onye si mba ya jebela onwe ya ka o zuchegodo ike dugaduga akụrị afọrọ nwaanyị. Ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.